ndị mana ya mete kene kwa amụrụ na this video bụ nwanne anyị nwoke bụ nnatụ onye obi eziokwu ọ si kọmịba jọ ndị Christians mmadụ onye gwugwuru ini ha dosa edosa that na ọ bụ na ha na-emulate Christ na adabanya na ha ekwesịghị igwu ini ha dosa edosa kedu ihe okwu apụta ọ pụta bizon na atụlas na anyị na-asị na ụwa bụba akweme ụwa bụ vanity upon vanity, that we should have made our way straight. We should have, prepared a way for us. I mean, onye ọbụla bụ Christian anyị ekwesịgo i prepare a way dosa maka ada ama mbelede ebe dakpute. Mana this okwu afọrọ m ihe lijuru afọ n'ime ya. It should have been a wake up call to every Christian ka amala na ana anwụ and ka ha malụkwa na n'ụwa ha ji anya isi nwekwa aka oside. Not be iseba ndị mmadụ na ha need igwu ine ha na ekwesịghị igwu ine ha imago prepare about for cause no. An average Christian knows that na anwụ. He should know make his way straight and he should know that na one day na mmadụ na agbabi. He should know that na Christ is coming soon. Your own Christ may come at any time. My own Christ might come at any time. Bible says that nobody knows the time nor the hour. And when somebody yesterday, his last status is still showing 10 a.m. but now by 4 p.m. By 4 p.m. Then when somebody again, when accident again, not all the way for the person. I won't call the name not all the way for the Chinese boom. Guinea Canada, as not the imagine actually cross Main Road. The guy, I'm not sure cross Hokuya Mechapolia, Motolia, you see no call ye that place instantly. Instantly, on why they had the canal, as in that man as early as 6 a.m. So whether you be Christian or neighbor Christian, you always know that no way Jani see when he had in Emia. No one name no one had in here. What of the other comedian? Go comedian no one was what day before yesterday or yesterday. Pia bim on our man, I will always continue to do good, continue naming in home. Makada mama. And there's a video on 9 wakeme in a way say wake up call to everybody. God the one. Aha. Hey man. About Rigwagwa. Abiadio. Madi won't ezoku. Ya abiadio. Ya kaibo wa ezoku. Ya madi won't ezoku nkesi na la lobi. Madi won't ezoku nkesi na la lobi. Imana onye ọbụna si gị na ya bụ ezigbote onye ụka. Ya onye ọbụna si gị na ya bụ ọkpọkọpị ezigbote onye ụka. Imana ọbụna ichu igbo nwoke eziokwu. Imana ikwesịrị by now igwuga ala ili gị debe iji gosi na a very good Christian. A very good Christian ekwesịghị igwu a n'ini ya gbuo ya egwu afọ anya ọ dị adị okpuchie ya. A very good Christian ezigbote ayi osiga bụ n'ebe onye ụka. A very good mmadụ igwe onwe eziokwu ka na-agwakwa gị ya o. Ya na-agwa gị ya na ịpịkọ ya mpịkọsị agbarịrị gị ị ga-aghọta. Onye ọbụla si gị na ya bụ ezigbote onye ụka. Ntu ahụ o si dị ya n'ọnụ na otu ahụ o siri gwa nne ya bụ onye ụka. Ọnụ ahụ onye ntu ha nọchi taa. Otu ahụ o ji si m abụ m ezigbote onye ụka. If not na m na-eje ụka. Ọnụ ahụ o ji kpọọ onwe original onye ụka. Ị kwesịrị igwe a n'ini gị debego by now to show that na ebe a bụ ọba anyị. Ị kwesịghị igwe a n'ini gị ọ dị now. Maka na Jizọs anyị na-ekwu maka anyị na-eso ụzọ ya mgbe ọ nwụrụ. Aha n'ili mmadụ ọzọ gwuru debere onwe ya ka ejirili ya n'ime ya. Ebido mgbe ahụ gwuba n'ili. Omegori onye dị njikere ya. Omegori onye nwa ihe ahụ ị na-aka ntị n'ebe onye ụka buru gị ụzọ mee ihe ahụ. Bịakwado onwe ya. O rere ụka Kraịst nke gị onwe gị na-efe taa.
oduka o subiri egburi ya jee n'ini ọ mmadụ rekọmendịrị ini o gburu onwe ya igbuoro onwe gị ole isi n'ibe ezigbote onye ụka ọ bụkwasị onye ụka ahụ ma ezigbote onye Igbo ịbụ ịsịkwa na ịbụ asị ezigbote onye ezigbo mmadụ esi na ịbụ because na ihe ji weta nke ndị ụka gburu ya n'ọnụ ọbụ na ebe anyị fụrụ ya bụ example of ihe a na-ekwu ebe ọ dị mgbe m ji tome mmana na nke m ya fụchakwa bụ ndị be anyị ndị nna m ochie o nwere ebe m makwa wee gwukwere nke gwuo nke di na nwunye mana m fụrụ onye na-eme ya ka onye na-eme ya bụ ezigbote onye ụka onye mmadụ ya ga-ala ala maka na ị mara na ị ga-ala ala ị na-eme ihe ị na-eme na ya ala ala mana ịfụrụ nke ụnụ kwuru na ụnụ agha ala ala nwaanyị na-azụ amụ nwaanyị na-azụ ụlọ nwaanyị na-azụ moto nwoke na-azụ balansị nwoke nọ n'ịgba ala nwoke nọ n'iru ụlọ elu biznes o ji na Abuja na nke o ji na Port Harcourt ihe aka ị na-ekwegharị mana ekwadobeghị na ị na-ana n'ihe niile inwe o nwere ebe i gwuru ofu anini o mezieri ka ihe siri dị asị buruzie mmadụ ọzọ jekwata ikwe n'ime ya ntu ahụ esi wee mere praise the Lord hallelujah Jizọs ewere nkwubiela obe ewere bịa buriela obe ewere bujekwe ya oruka ebutuori ya kafas ewere si ya buru ya jee tii n'ili o gburu onwe ya welụlanya na-ele ya so ebe kọrọ n'ebe kọrọ n'ebe ọ gbasara ọnụ aka ọ gbasara ọnụ aka ya mana igwubere onwe gị mana ihe alụbala onye gwuru nke ọnwụ na-atụ ya ụjọ ọnwụ na-atụ gị egwu otinye ya n'obi ya o soro na ajenda gị mana esiri na-eje ụka but you are not ready to go. ọ mere njiri akọwara gị maka ndị make point my point bụ efuru nwoke ahụ buru anyị inyi ahụ eburu wee jedo Jizọs nwoke ahụ bụ ezigbo mmadụ ọ mana ọ ya alaala dịka o ji gate ya ready and nwoke ahụ ije gbarie ihe siri ya ifu na a very good man maka na ọ mana ihe ndị a niile abụrụ otu a ka ọ ga-adị mana gị nwaka na-azụ ya na-aza amụ anyị na-azọ di gị bịa nwụọ n'ahụ ihe ọ na-ewe ọ na-akarị 10 minutes o mebie ọkpọ nkụ ọfịa ọmịa the power ihe na-enye ya the power ahụ o ji arụ gị ọrụ n'ahụ iji ji achọ ka ọrụ kwanye n'onye ọzọ egotego abịa nwụọ n'ime nke ahụ ọzụlarị ahụ ala ubezie izi ebe ọnụtụ anọ ọ bụrụ na ọnya ji akpụwa afọ ọnụ otu anụrụ ya nọ redi ịdị n'ụlọ na-akwụgharịcha n'ụlọ ụka ọ na-adịgha redi ọ bụrụ na ihe niile a na-eje n'ụlọ ụka sị na ha dị redi ha niile onye ọbụla ji egwuba na ini ya dịbazie redi igwuba na ini gị na-ezu ya ozi ọma ma igwuba na ini na-ezu ya ebe anyị eje na ebe anyị ala na ebe anyị efe ferelaba ifecha aka oruka anyị labara mụ na ga na-ama ide mmiri n'ụzọ na-ala wute ụkwụ ọ bụrụ na esi na ịbụ onye ụka anị ụka na ibu ya n'isi ma fada ma pastọ ma bishọp ole egbugboro ili popu ole ya gwuoro onwe gị ini ma ọ bụrụ na esi na ibu ezigbo onye ụka ije efu ebe ala obi gị gwuo ya ebe ahụ igbusie ya ihe ọbụla chọọ gị afụrụ atụ ịga ebe ahụ ọ ya bụ na ị bịara abịa ị na-azụ ahịa ka onye biri obodo Igbo visi ya na-eme spy na ọ bụ ịbịa ebe a na-agwara visa gị na-eme spy na-eme ka ememego ị na-akọ ya emekata ịpụ nepọtụ ekwudogo ịnono tụọnụ jupụtacha n'ụlọ ụka kịta ọnwụ na-atụ gị egwu mana ị nọ n'ụlọ ụka mana ị na-azụ ihe ụwa onye uri ndewo